anya ozugbo. Ujunwa biko ọ bụ na ịchọ ka mụ na gị ka bụrụ ezi enyi biko wepụ aka n'ihe gbasara ịhụ nwoke onye ọcha n'anya naanị m ka ọ hụrụ nke m ka ọ hụrụ biko ndị nwe m ekene m unu ama m na unu ga na-ajụ nwoke onye ọcha mụ na ya so wee bata be anyị kedu onye ọ bụ mma akọnwa onye ọ bụ mana tupu gaa n'iru ka m kọnwa onwe m afọ m bụ Ndụka amụ m n'obodo a too n'obodo a gụkwazie akwụkwọ elementrị n'obodo ndị agbata obi anyị ka m gụsịrị ya bụ akwụkwọ wee gaa n'obodo mepere emepe ya mere mụ na nwoke onye ọcha wee bata n'obodo a maka na o nwere ọrụ ọ ga-arụ Ama m onye Igbo mụ na gị dị n'ofu ụlọ akwụkwọ mụ na ego n'ofu ụlọ akwụkwọ eziokwu mana egụchaghị mana ọ bụrụ m ọkpatara ka ha ga-eme ka o si na-adị ka m si wee na-akọwa na mbụ nwoke ma onye ọcha mụ na ya na-arụ n'ofu ụlọ ọrụ n'obodo mepere emepe ihe o ji maka ya wee bịa ka o nyere anyị aka ịfụ na o wetara anyị agụmakwụkwọ wetakwaziela anyị ihe dị iche iche ọkachasị iweta udo n'ebe nwere ọgba aghara ya mere mụ na ya nwoke onye ọcha ji wee bịa be anyị ka anyị dozie obodo mepere emepe nsogbu a na-enwe ọ na-abụ ụlọ kacha n'obodo mepere emepe ọ dịzie ọrụ nke ọ na-akazi anyị nwaanyị ezi ọnya ihe ga-ebutere anyị ka anyị nabatagwuru nwoke onye ọcha bịa be anyị ka anyị nye ezi nkwado maka na ndị na-achị ọchịchị obodo mepere emepe mana nwoke onye ọcha nọ be anyị ha nyekwaziri ezi nkwado pụrụ iche mere mụ na ya jisoro bata na be anyị Ndụka gịnị kpatara na ndị a na-achị anyị ezutara gị? Gịnị kpatara ọ bụ onye ọcha ka ha zụtara? Onye ọcha anaghị anụ asụsụ anyị anaghị anụ asụsụ onye ọcha, mana gịnwa mara ntọala marụ ọdịnala anyị. Ị na-anụ asụsụ anyị na-anụ nke gị, ịmakwa na anyị ọ ka ha ma na ọdịnwa bụ onye na-ebe anụ a na-eme ihe onye ọcha na-eme.